Umi bonine. Nde wono. Ah, bo mazi CMS. Nak mazi. Akasu gwa fam. O chakwa de. No bachi nketa. I know to IGBO CNN. I know na quarantine. No to na nketa. Ngwa geze nti. Manu ni sokwa je. Mmadụ atọ na kpụrụ ego akawo gbasara ọya coronavirus nke bata n'obodo anyị. Gezie ntị ka ịnụ aha ndị tụrụ ego a nakwazi ego ole ha tụrụ. Alhaji Usman Debris 2 million. Agụ ụtara kakịlatọ bụ kanya nọ. Iwa bela ganda. Ụtara kakịlatọ. Oh, da tuta. Onye okwu ka a na-ekwu. Iwa bela go do. Esa Alhaji. Alhaji Usman Debris 2 million. Okay. Abubakar Ocholine 4 million. Papaya Egwavon 16 million. Elizabeth Ocho 7 million 18,000. Rama na-akpọ 8 million naira. Ego na-apụta. Ọ na-agbagote. Roland Opoke 1 billion 69 kobo. Roland, ese Roland bo. Uche gide n'ihe anyị maka ya okwu ego na. Ai bela ajunu na. Maka ụgwọ naira bụkwa be ya akwụkwọ ya ụgwọ. Ai bela ajunu. Dakwa. Oh. Efrem Apollos 3 billion naira. Shaka Uchenna 88 billion 608 kobo. Utom Efiot 10 million naira. Ekpo Ufem 16,600. Ego kwanko. Grace Otoro ahụ 11 million. Nna ego ne ka pụtara ego ne ka. Ew! Ja ego bagotere. Ego sugotere. Ew! Ego anu ana ago na agba 16 billion 366 billion 29 billion 313 billion 239 trillion 13 kobo and 21 naira. I ego anu anu. Aya pụtara. I pụtara. Divide by 5. Okay. Divide by 5. If pụtara wo 13 billion 217 million 221. Okay. I pụtara. Ego ndị a niile akpara afa kịta abụrụ ego ahịa eke kama na ọ bụ ego ụnụ ya anụrụ na ntị ụnụ maka reference purposes nya aga na-agụ anọtụ nọtụkwa yawo audio money ka ọ bụ remembrance ka i were na-echeta ịghọtago Nigeria otu adị a na-achịkọwa ngwa gazienụ ntị a confirmala 37 cases na mpaghara steeti ndị nọ na South East nke gụnyere Ọnịcha, Enugu, Port Harcourt. nna cherekwa ọgwụkwọ ọsọsọ Port Harcourt na Enugu na Ọnịcha enwekwara 7 cases nọ na-aba na confirm currently na aba 7 cases Chineke ha nọ this morning 7 cases ike gwụrụ na aba mana ga abụọ nọ nna gwa eziokwu how mmadụ adọrọzikwa safe atọ anyị tọkwara na atọ 7 cases na aba how nna dị anyị mmadụ nọkwa n'ụjọ ife akarịkwala akụkụ unu anụla ya o n'ime 37 cases ndị a confirmala 7 more cases n'ime aba o how 17 cases nọ n'Ọnịcha bụ case ndị aka na-akpa na ndị nnapụ na ndị ohi 21 cases nọ n'Enugu bụ ụmụ nwaanyị gara na nke enyi ya nwoke na-ekwezi alọta 20 cases nọ na Port Harcourt bụ kesi akwamiko adọtrị na mmakpu ịkwa kwamkwam ndụndụndụm na ihe ndị ọzọ 7 cases nọ na-Aba gụnyere kesi agụrụ kesi tenant na landlord na kesi ndị na-aṅụ igbo kesi ndị a niile nọ n'ụlọ ikpe maka nnyocha a na-adọ ọha na eze aka na ntị ka a nọdị n'ime ụlọ ha niile ka a nọdị stay safe maka kesi ndị a na-ekwekwu ya wụ a very very serious case ada na-elebere anya dịka a na-aka ụka n'ugwu a bekee sị gị everybody should kwantiko everybody should kwantiko kwarin hapịa onye ọbụla nọrọ n'ime ụlọ ya gbachie onwe gị ịgbachi n'onwe gị ha na-ezikwa ha sanitizer hand sanitizer maọbụ asọ mmiri ọ bụrụ na nwe ha sanitizer were asọ mmiri gị were na-ehicha aka gị ọfa niile na-arụ ọrụ ọ na-eche na ife ndị eji ekpuchi arụ na-adị anyị nwa mechie akụ onye a na-emechakwa ofu okwu ha na-ekwu ihe a na-achịgba ọha na-eze bụ na coronavirus COVID-19 dị real onye ọbụla nọ n'ime mkpụrụ ya were aka gị na-asa mmiri were mmiri na-asa aka gị were use hand sanitizer maọbụ asọ mmiri gị were na-ehicha aka otu akọ na akọ anyị nke tata ka emesịa nọ ngwa subscribe hand sanitizer ka emesịa nọ subscribe hand sanitizer